Good afternoon, Bishop. Don't believe me ever. Okay, man, you will let me back up on social media and in a garden room again. Okay, Gani. Papa can't nanti. I told that in Takushi as a may talk. I'm not getting my problem. Not to come here, give it Takushi Bessa. A lebish no your eye. Lagos State. I will have phone and when I like a pilot to kill Ramazo. Sorry. Gisha, you are mamma Paparan name a wood to get a minute. Grimroji pay me life. Gisha, you are mamma parents side, no. Grimroji pay side, well. I'm not going all night, man. All night wag. I thought no. Hasn't get on no. The lawyer put over Otele Granimia. Eh? What? A young Porogo Hotel, a lawyer Porogo Hotel, Ebra, Galogia. Oh, my house. Where a phone now, then I come up, Bunga Pingo. Where a phone out, then I call my house, Yadaka and roll. Oh, my house, Yadaka and roll. Come make us all get go, give you some more your house. Oh, Where a phone out, then I can check up my call. You don't get to go out my house. Yadaka and estate, and roll. What Paka Hunimi? I would like to clean it at an internet. Clean air. Tifona close to your face. It's all hot. If I go to church, I'm not talking from church. A let topic on a church. Topic in a church today was like, the pastor was like, we should be a son of value, Sha. We should always have value. We should not always pray for salvation. More, we should pray for God to open doors for Chineke. Sorry, I need America Chineke nya we should also have Diego like value. Okay. You want to know value? You want value? You can't have value. I'm a pharmacist and I'm a home diffusers and car diffusers, scented candles and all. Saying when we listen. Tea the way who not condemn a shower, puff. Tea the way who can then get puff. The way who got who turn a screen, I told that Takoshe. The way you turn now, chum that in a minute explain, don't come here again a romance who get dream focus, may explain with focus. You say where pharmacist, sir. Okay. Phamacist Atarala Ofu Nta when a chemist shop. I go 5 years na school. When a certificate? In license. You want a license? Yes, sir. You protect any chemist or wala me prepare. Who chemist can me protect? So pharmacist store can me protect. That for them. I think 25. The Rosanna. A language you go here or go to there for that war pharmacist. I go to my 5 years. Huh?
agụrụ m akwụkwọ n'oge. ị gara akwụkwọ n'oge. Yes, sir. Nke mgbe ịgụcha ka ihe mere na ịhụbeghị lụrụ. Because I'm making all the kind of focus too much. Na gịnị mere? I'm sorry, I told that touch from you. is it what you match your two on my friend wing gap? Ele ihe ji gị alụla di. Ị nwere agwa ọjọọ. Ịmana ị nwere good professional job wo ihe gụrụ n'akwụkwọ ndị mmadụ tuwe. Ịma nke ahụ. Then wele ihe with the bondage ji. Ị nwere ahụ ushi. Ọnụ ọ na-eshi ushi. Gịnị ji gị alụla di? Mmadụ ọgwala gị okwu marriage mbụ. Yes, sir. Onye agwa gị okwu marriage ka eme na elo ya. Gbago Phamacist ka ngosi akwụkwọ. Ebe certificate license gị gosi na iwe pharmacist. Ka your license. Then That will take careful. Maybe go boss menu. Hold on. Ebukwurala m oge. Don't waste my time. Him needri wo just license again. I him needri. Okay. Nke a bụ my oath. Okay. That's okay. So no license again. Ordinary ma'am. Okay, Ben Maga. Yes, sir. Okay, don't worry. Ebem hona de oath you a pharmacist. Ema omo nwanyi ụfọdụ ji abụ ha bịa nga ha form odo nwe ha classic. Emecha ka ị gakwa na Ben Maga ga wete the license photocopy ya. I were photocopy temere onwe gị. Achọ ndate takoshiense. Mba na match watch eziokwu ana match. Esh, nele manya here. Elehem ebe wo pharmacy, elehem ni treat ga ha kanti amere na nti aka ịkpagị nga. Elehem ni treat ga ha kanti amere na nti aka ịkpagị nga. I just nwe chick. Ọbụla agbakanti. Ọ just na-eme weight loss. Esh, ọ bịara mee gị n'otu ntị. Ọ naanị otu ntị ka ị ga-abịa nwee chick. Ọ naanị otu ntị ka ị ga-abịa nwee chick. Ọ naanị n'otu ntị ka elehem ebe we pharmacist he take oath. Elehem ni defend ga ha kanti ya mere gị nga gị me ya dị ka ntị nke ọzọ. Mmene bali anya. Ihe lebara anya. Yes. Pharmacy onye akpụ kanti ntị aka ịkpa.
In Abakashiano. No, sir. And when they walk again, Atarala Mpampo. No, sir. Nekushoku. No, sir. No, sir. Can you know, sir? Where Igbo? Mba, sir. You want your bed? Anambra State. Ebe na Anambra. Oruku. Ebe na Ameze. Ebe na Ameze. Obula. Did your time de berage galo? Kekid. Ehunahum by yourself. Kemerezegi. Damn you did your time de berage galo? Ebala Rambo. No, sir. Ibala mamre na ahụ mbụ. Mgbe m dị nwatakịrị. Ije ezu ohi. No, sir. Imele kamera dan mbụ gị na nwoke ibe m. Ụna nọrọ na WhatsApp ya sị gị bọhie. No, sir. Ije aṅa amụ. No. Ukumba ke na anọ n'aka ke na anọ danda that's ebe eme iti na enwere ke na anọ n'elu enwere ke na anọ danda a na-akpụ ya ukumba ke ga ọfụma fụla. No, sir. Mba. Ushokwu ike Mba. Akala ino Otele ke jide ka aka dịka handbrake na anọ n'elu ọfọla. Mba, sir. Njọ nwoke na-anọ n'ihu Otele unu ke ọ chagharịala. Mba, sir. Ị ma nri echi? Sir. Mpagị na mmaga ha aka dị ndụ. Yes, sir. Ọkwa ịma na ihe a mmega ebe a ga-abanye nwa akwụkwọ soshal midia niile m ga n'iru. Daniel. Ka ihe ịma ị nidiri na ndụ gị ma nwoke bịa ka ihe ị nidiri n'aka nwoke ahụ ma ọ bata na ndụ gị dịka di. Ihe nidi na ndụ m is onye eme m ka ndị better than I am right now. Support the dreams, nyere m aka, just o nwere ka mmadụ esi beta na ndụ gị ọnọdụ ga agbanwee more. How better are you now? At least nna anwa ka onye ike m ruru. Now my best, like I'm doing my best for myself. I'm working. I'm still trying to make my business by the side. So now I'm still trying to process for masters as well. Okay, can he talk and it's better than now Otele n'ugbu a because nwoke bịara tụwa gị ime gị mụshara and wedịla better na inwele grandchildren also na betterment of a woman because ị na-aka nke ị ga-ahụ na ụmụachi ga na-ele gị asị gị how are you ya ọrụ na-ewuru a good mother. That is one of the things mma. Then amamodi betterment ọzọ ị chọrọ add to it. Ị ghọtara ka ọwa arụ ọra gị ụlọ ka ọwa arụ ọra gị warehouse ka ọwa azụ ọra gị poultry nke ị ga na-azụ ọkụkọ ka ọwa ole ụdị betterment ọka ị nidiri ka azụ ọra gị ala wepụta company nke ị ga na-eproduce ọgwụ obiri na aja ọcha ele betterment ọwụ nke ahụ sokwana ya. Ọka arụ ọra gị nke ị ga na-eproduce ọgwụ ọka ọwụ dị nwoke ị nidiri. Not like onye nwere that one in plan. If we go biazi at least onye maybe ọnọdụ na ndụ gị onye kwe ihe eme gị ka ị na-nwekwa ego by yourself we ka dosa gị na chọrọ m nke ahụ. Okay. Ka ihe nwere to offer to such a man ya wụ na nwoke dị otu abata na ndụ gị. Then ka ihe nwere to offer to such a man batara in your life. Ọ bata ya just ga alahụla mmeno dị anya ọfụma nwee nsogbu.
ele equally he chọrọ point ala out to your own with the words m nyere gị wa ideology gị sị na nke m kwuru so ele ihe chọrọ lanya oti yiri ikwi listen oti yiri ikwi m na mama ga-arụ gị ọgwụ arụ dewe ihu gị ahụ ọfụma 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 icha ndị nwunye ndị na-arụ borehole branga nya ga eme mmadụ better than where I am na Chineke agbaghị ọkụ nwa bingo kpere eju maka eze m n'otu ọ dị ọ dị mmadụ gị na ị ga-emegide ihe a na ndị nye gha mark trailer bịa akwụkwọ isi gị ọwa every morning egbuwere gị họnụ mark n'ụlọ every morning ewere m họnụ mark gbumere gị kwuo ihe ị ga-eme ọfa ma nwoke ahụ dị ụtọ ahụ bịa eleghị ga-eme ọfa ihe m ga-eme ọfa m ga-esiri enyi m ga-enye ya peace of mind onwe nsogbu na business at least ọ ga-ajụ n'ime for solution m eweta onye solution nwekwa ọbụna ihe ike m solution to the solving of the business anything now I can contribute as little as I can. Ọgwụla ihe nwere to offer peace of mind solution. Ni afọ ya akọ ga-resef ya ma deba na lakwa join. Okay. Ehun Otele na before we can agwụla dibịa ga ihepụ gị ga agbara gị afa ga enye gị nzu ga na-ete nzu n'anya ga-abịa nnọkọ aka n'ụzọ ụgwọ isi. That's ihe anyị nwere offer. Inye nwoke ibe m ga-emere gị ihe ndị a na inye peace of mind. Agwara gị sị na a man with you that's gị na nwoke biri n'ụlọ. Agwara gị sị na nwoke ahụ ga-apụ aside when peace of mind. Then it's a that na a man that's damn you Chineke agbaghị ọkụ. Equally special something they important, they very heavy, they very burdened to nwoke ọwụla. But I'm saying peace of mind. All you want to offer. I guess I'm okay again. I'm okay. Cooperate with you. Area we sing she. I got police and got area from another woman. Reach out for your latter yard meeting. Eh? Aswana. But I got beg I'm saying peace of mind. All you do need to know be peace of mind there. Na. I say them you Chile kabagoko. Them you. Top can't make an anti akepana. Baby and Gabia, because me handed to her. Nama Otele like a vitamin A. Branga beg one peace of mind. One boy, then when you working, get me a daughter. Young game work on our side game without additional thing. Now, after this interview, Gega change him. He gave me offer to a man. Gada Udachia. Because if you can offer what an ordinary person can offer without requesting for anything, it is nothing. You want nothing. You are not even wife material. That is the truth. Every woman should know what you should offer in a home where you are entering. They run. Men could he get more offer. Then no need of you to expect much from the man. Happiness. When you want to happiness. When you want to peace of mind. Peace of mind about unara. Onye na-enwe peace of mind we ma so onye nwụrụ anwụ nwa bingo Akwụmoke not ọkọ ya ka ha. Ge ka m jụọ ma se chiri osisi okpi kugbuo gị na once ge nwụọ peace of mind ala. Ụmụ nwoke ndị ọzọ gịnị? Ị gara aga meet Enedi nwoke ya emejuo gị with Regina asụara. Cataract or no Otele? No sir. Okpuru anaghị obu pampa. Mba.
Atagidege mbo. Otele game ota. Mbata. Wan mbuli tetre no na ima bali. Otele na agogo. Le patala ya no otele gi. Ya no na mota. Ke gole me. Mbasa. Mbasa. Otele. Na enweghị akọnuche. Otele gome. Ibu stretch amụ n'ike agarga. Mbasa. Ụmụ nwoke ole tarala gị? Ofu. Kemgbe pụtara ụwa naanị otu nwoke tarala gị. Ha? Yes, sir. Ele ihe megakwara ya wụrụ naanị otu nwoke tara. Ngwa gị na mpa mekọrọ na so mụwa gụwazie n'akwụkwọ m. Gaa agụmakwụkwọ afọ ifu totala ata. Echi na inweta diabetes na diabetes 2. Ejuma ngoshi. Echi na diabetes jide gị na-aga paghara ma gaa nyụgharị ma mamịrị nga ọbụla. Nga ọbụla ịfụtara na-aga abọ ike. Nga ọbụla ịfụtara na-aga gbasa ụkwụ bọ ike. Bara nga begwa mpaghasa. Mgbe nwoke mbụ ahụ tara gị ya tapụrụ gị. Bọtapụrụ gele o ji aka kọwa ụkwụ. Aka. O ji aka ịkpa kọwa aka nri. Cheta ezikwa. Masịrị gị asị. Bọtapụrụ gele ihe i kwuru. Ajọs mbe akwa. Ya bewe dị akwa hịa. Cheta ozi majọs ama m n'ibi m akwa. Bee dị akwa mgbe ataga gele o dị akwa ibere. Ya naanị akwa ibere. That means edebụrụ mba ataga. Ọhịa iji bee naanị akwa. Edebụ mba ataga nụ na because ọwụ ugbu a ka ịta mara. Ụmụ nwaanyị ibe gị wụ mbụ ha ịta etiwe ha amụ na-ati ha amụ na-achọ ịta ha. Ha bịwa ha ihe ga na-apụ ha n'ọnụ wụ Okechukwu wepụ ya etizilie ọ na-afụ m ụfụ. Ke gị wụ nwa bingo nwụrụ amụ. Bara nga bee gwa m sọ naanị otu ugboro ka ị tarala. Akwado dade na achọrọ m ya na agụrụ m ya n'anya. Mapingo ịkwadoro gịnị? Ebe ga-akwa onye ụwa. Akwa ndị ụwa wụ ha becha ha request ya for something after the whole thing. Ọwa dị akwa ibe gị. Bere gwa m sị ịkwadoro gị na-akwado. Ụmụ nwaanyị ibe gị bụ mbụ ha ịta ọwa na-ata ha sị oke chere nụ ọ na-afụ m ụfụ. Ke gị wega relax ebe Mapingo nwụrụ anwụ. Branga apị gwa m sị ebe ga-akpa. N'ebe anya na-atabe mbụ kemgbe m kwụ mata ya na-atabi ya mgbe ọbụla ọ na-agara onwe ya dede atara ya na ya dị ya nga. Ama m ụdị mkpu otiri. Ọ kpọrọ m landlord kpọọ aha ndị niile wụ n'ebe ya ọma na ya dị nke gị wee relasịrị ịkwadoro akwado ọ tiyeta ka ị na ịbịara ime surgery iji kwado ọ na tiyeta ka ị bara ịbịara ịwa amụ ọwa amụ ka ịbịara ịwa ịkwadoro akwado. Genotype gị? Genotype gị? Blood group gị? AA sir. O positive. Ya kpọọ nọmba gị. 070 46 19 93 32. Gwarịa ya. 070 46 19 93
3-2. Bruno be onye wala kpọrọ gị na like ya, ị na like response ya, block. Onye wala kpọrọ gị na like atụtụ ya, block. Inye mmadụ